n'ụzọ si n'ije ma maka ijem ga-abụlili ijeọma ijem ga-abụlili ijeọma ịfụkwa m n'ụzọ kpọwa m ijeọma ịfụkwa m n'ụzọ si n'ụzọ ma maka asị m na ga-adịrị unu na mma ọ ga-adịrị unu na mma chisomu na-azụ chisomu na-azụ ọ ga-adịrị unu na mma ọ ga-adịrị gị na mma chisomu na-azụ chisomu na-azụ si n'ije ma maka ijem ga-abụlili ijeọma ijem ga-abụlili ijeọma ịfụkwa m n'ụzọ kpọwa m ijeọma ịhụkwa m n'ụzọ si n'ụzọ ma maka asị m na ọ ga-adịrị gị na mma chisomu na-azụ asị m na ọ ga-adịrị gị na mma asị m na ọ ga-adịrị gị na mma chisomu na-azụ chisomu na-azụ ịmana iji ihe kachi m ji ndị ekwe ịmana iji ihe ka ya ji ndị ekwe shiri nke m ji kakwa nke mma nke m ji kakwa nke mma ọsọkwalụ tụwanụ ihe m ji kakwa nke makwanụ kpanyewa m nke m ji kakwa nke ọsọkwalụ pịawa egwu ihe m ji kakwa nke ihe m ji kakwa mma mmadụ Chineke dị n'ihu ka mma nke chi nyere m kakwa mma ede nsedebe edebe nsedebe This is Mama Mbe. The African approach to fitness. Dance and pop your heart. Keep it pumping. That's what we're about. Bonding strategy. More man.